Archbishop Ecclesiastical Province nke Niger ma bụrụ Bishop ọka Anglican Diocese Most Reverend Alexander Ibezim akasigo ndị nne na nna na ndị ụka obi ka agbana anya n'ịdị na-azụlite ụmụaka na-egwu nke Chineke maka ọdịmma nke ezinụlọ na ọdịmma nke obodo. Emmanuel Okonkwo wetara anyị ozi na Archbishop Ibezim nyere ya bụ nkọwa na mmemme sinọdụ nke atọ agba nke 13 nke Ọka Diocese. Isiokwu ya bụrụ ịhazigharị ụka maka ọdịnihu mgbada anya n'ebe ụmụaka nọ. Archbishop Ibezim bụ onye nyere nkwado ahụ mgbe emere sinọdụ nke atọ nke bụ nke 13 nke Ọka Diocese, nke isiokwu ya bụ maka otito ụmụazị, ebe o kwupụtara mwute ya dịka esi nwee ọtụtụ ihe ọjọọ nyekere ụmụazị nke ugbu a yanakwa ụka, ịhụ na enwere ezigbo ọzụzụ nyegere ụmụaka maka ezigbo obodo. Dịka agbara ha ajụjụ ọnụ na oge mmemme sinọdụ ahụ, onye bụ Archdeacon nke Ichida Archdeaconry ma bụkwara Vicar nke St. Simon's Anglican Church Ichida bụ Venerable Uchenna Ume Ifekwem yanakwa otu onye soro na mmemme sinọdụ ahụ bụ Geoffrey Onyejegbu kenekwara Archbishop Ibezim dịka o si gbaa mbọ hụ na isiokwu sinọdụ ahụ bụ nke etinyere isi n'ihe gbasara ụmụazị na ọzụzụ ha. Mmemme sinọdụ ahụ bụ nke ụka ji ekwupụta ihe a mepụtagoro na ahọ gara aga, bụkwara oge ha ji ekwupụta nke ha ga-eme eme. Ọ bụkwa oge eji enye mbugo nyegere ndị ụkọchukwu na diocese ahụ, ụfọdụ si na Reverend baa Canon, ụfọdụ si na Canon baa Venerable.